ịchụana aja nderi, ịchụana aja ezinụzọ. Ọ bụrụ na ị nwere igwe ọgbụgba, maọbụ na ịbụ a commercial driver, maọbụ na ịbụ a driver, na ị nwere ụgbọala, na ị nwere motosaịkụlụ, na ị nwere basikụlụ, nwanne m bịara m nso ka m kọwara gị the major secret ndị ọjọọ ji were emekpa ndị mmadụ arụ, ka m kọwara gị ihe kpatara ọtụtụ ihe mberede nke okporo ụzọ ji emekarị. Nwanne m gee ntị, Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ọ bụrụ na ịbụ onye Igbo, hụchaa ntị ọfụma, ịjụgo onwe gị kedu ihe kpatara ihe mberede ji were emekarị. Akọwara m vidio na last year gwa gị ka imele nya bụ ive iwecha throughout last year niile. Nwanne m, onye ọbụla gbara ọnwa ekeresimesi agbatazie n'aha ọfụ, ọtụtụ ihe dị iche iche were na-eme. Ọtụtụ ụmụnne anyị atụfugo ndụ ha n'okporo ụzọ. Nwanne m, achọrọ ka ị bụrụ a victim. That is why m ji wee bịa ka m kọwara gị, maka ndị be anyị si na ikwu amarọ ibezie. Ịchụgo aja nderi, ịchụgo aja ezinụzọ. O nwere mmụọ nwe okporo ụzọ ọbụla a na-agba. Ihe kpatara ndị ọjọọ ji were emekpa ọtụtụ ndị mmadụ arụ bụ na ha na-achụ aja nderi. Oge ehi iji arahụ ụra, ha ekunye eme gịnị, jee n'okporo ụzọ chụọ aja. Onye kpatara along the line ihe ọjọọ a na-eme n'okporo ụzọ. Nwanne m, achọrọ ka ime gịnị, ka ị gbanwere onwe gị. Jee chọrọ m ọjị Igbo, chọrọ m ọjị Igbo gbara 4, ọjị Igbo gbara 5, ọjị Igbo gbara 6, ọjị Igbo gbara 7 wee dịrị gaba. Weta m ose ọla, maka na ose ọjị adịghị eji iji ihere. Chọrọ m paper money, any currency of your choice. Ọ bụrụ na ị weta m paper money, nwanne m bịara m ọrụ etiti ụbọchị bụ 12 noon maọbụ 12 midnight ka ị nwere ike imere m ihe dị otu a. Ikụnyere m, kwubiere m okwu, were ọjị Igbo kpee ekpere, gọọ ọfọ. Ọ bụkwa na ịfụrụ ọjị Igbo n'obodo ị nọ, wetara m ego, maka na ihe ọbụla a na-eme n'ụwa bụ ego ka eji were eme gịnị, egote ya bụ ive. Kwubie okwu na ihe ịma ga-ama gị, ihe ịmarọ ama mma gị. Ọ chọrọ nke ọ ga-eme gị ọdachi ekwene. Onye isi gị na-awa aja, asị na were nke chụrụ, asị na mbọsị ihe ike ga-eme n'ezi, ọkpa mma mpụta gị iro. Ọmụmụ egbu mgbu na ma na mma ga-anụ ya nkọ. Osisi ọbụla fụrụ gị wee na-atụ ukwe, ufere buna na nkwenye. Nwaanyị ọbụla maọbụ nwoke ọbụla na-ejere gị aja ije ka o were ana wee zere mmiri. Ọ bụrụ na ịgọcha ọfọ na ịwa anya bụ ọjị, jelu n'okporo ụzọ mmadụ na-aga, moto na-aga, wụsara m ọjị a. Ọ bụrụ na ịfụrụ ọjị, wetara m ego ọbụla. Ọ bụrụ na ikwuchara m okwu ike na ego a, ị na-aga, nwanne m, tupu ego ahụ n'okporo ụzọ mmadụ na-aga. Any currency of your choice, ị wetara nye mere nya bụ ihe, were gbanwere onwe, were gbanwere isi ezinụlọ unu. Ọ bụrụ na ịbụ nna, ọ gara ịmakarịsịcha ka ị nọ na ngwuru ezinụlọ, gụọrọ ụmụ gị ọfọ, kpere ha ekpere. Ọ bụrụ na ịbụ nne, mekwa anya bụ ihe ka e nwee ike ịzọta ọtụtụ ụmụnne anyị. Ihe bụ one of the major secrets ndị ọjọọ ji were emekpa ụmụ mmadụ ahụ. Ifetezi along the line, ifu na tanka dara, along the line, ifu na moto nwere accident, ọgbọ ọkụ. Kedu ihe kpata anya bụ ife? Ọ bụ nwa mgbe eke jụrụ ama ha akpụ ka ọ na-agụba jụrụ adịghị njọ. A sị ka m mepee anya ụmụnne anyị ka ha nwee ike ịmụrụ ihe dị otu a, tinye n'uchu ka o nwee ike ịbara gị. Ndewo na ị ga-atụsara m ozi a, gbasaa ya, maka ya bụ ihe ozi ga-azọ ọtụtụ ụmụnne anyị. Cheta na m kwuru sị aja nderi na aja ezinụzọ, ya bụ ihe dị mma nke ọma. Ndewo, aka mbụ nwanne gị bụ Maazị UC Ọnụrụ na akara ibe ya. Cheta na ndị Igbo si ọ bụrụ na ọ bara isi, ọ ga-abara agụba, mana ụmụnna nwezuo akụ, iro na asị ga-ana. Igbo bụ Igbo, ga-emesịa.